Nwunye gọvanọ steeti a bụ onye nke kwupụtara nwunye gọvanọ steeti a bụ onye nke gara n'ihu wee kọwapụta ulu agụmakwụkwọ bara, ma bụrụkwazị nke o mere n'ụbọchị eji wee cheta agụmakwụkwọ na mba ụwa, wee kọwaa na ọ ka nwere ọtụtụ ihe dum bụ nke a ka ga-enwetazu dịka o mechara agamnihu a na-enwe na nka na ụzụ iwulite akụnụba na ya bụ usoro bụ nke esi wee na-agụ akwụkwọ, wee hụ na a gbanwere ya pụọ na usoro ochie wee banye na agbara ọhụrụ ka ọ dị ugbu a. Anyị ga-esi ebe a wetara gị akụkọ maka nke a. Dịka Odoziakụ Soludo siri kọwaa na agụmakwụkwọ bụ sanyegara ọnọdụ enweghị ego na mba ụwa, ma mee ka mata na e nwere usoro a ga-esi wee mee ka agụmakwụkwọ bụrụ nke ụgwọ ya bụ nke a ga-akwụnwu na-enweghị mgbakasị arụ. Osote nwunye aka na-achị steeti a mere ka mata na ọchịchị ugbu a na steeti a mere ka agụmakwụkwọ dị oke mkpa n'iji wee kwalite ọnọdụ akụnụba nke ya bụ steeti, ebe ọ kọwakwara na ọtụtụ iwu ka etinyegoro n'ịfụ na agụmakwụkwọ na steeti a bụrụ nke kwụsịrị ike. O mere ka mata na ọnọdụ enweghị ndị nkụzi maọbụ anaghị akwụ ndị nkụzi ụgwọ ọnwa bụ nke ọchịchị ugbu a mebilagoro. O mere ka mata na ọchịchị ugbu a ga na-akwadokwa agụmakwụkwọ n'ịfụ na steeti a bụ ọkacha mma.